amala memeja gwande manu shomo na waji otula anwampi huru nde ahia shingo hone ya nwanyi ya osho onye nwe huru nne hu ya shango nda parele heri chenne ya na nwanyi ya omeni juru kogu onwe heri chumu nnade na Boko Haram oja unwolu ogwu mebe ola gbamara mana omenja dogu shiga buru onwe ya chihugbo onye bebe mekwa nneme oyem kara akrika onye me arụmụnnade bịakwala bịa buru maka enụna ọwụ obodo anyị onye me arụmụnnade mejiela nwanne bịa buru maka o koko nwa Jizọs mejiela nwanne mejiela nwanne bịa buru maka ụzarị mmụọ mmadụ ọwụ oshishi onwe kanu nga gbara bagbo egwu aka nwanna dị anọ ya okwekwuola m na mbọ shagama mana oshishi kụra nkụ he janu shikwu ajoga mu shoje me arumu nadi eji me ya buru maka o koko nwa Jizọs mejiela nwanna dị mejiela ndị mo ya buru maka o ewu nwanne akoka kagam shomo na dishikwariko ya umunna waji otula ewu ndejime amweje ugwa prodike upanga muro ya o pam ashoje me anumo na di imejala nwanne di kakara na ya buru maka no na o Yeshu yeme shina ukwanu yana poro nwa o onye ya na nwanne ya kwuo ujeje adu akoka joga mshorela mmeno na mana joma shoje me anumu nadi bejila nwanadi daburu no maka o koko nwa Jizọs zere kwa nwanadi zere kwa nwanadi mana na sangweje wo tuntum munne jako ojudo mati na gbaso the he of Owerri ime alomo nade gabulu maka mashikubo dike na mbeno na akubo dike na mba heji dike mebe afọ achoma dike mano na bana membuja tuma memezushara mkembana echile gara aga okrobe shilo obodo yibo yodo oyodo ala were akobiado no nga nna ya umunna de shahu zuru oshi afranu okrobe jebu olila maba le gbarala ashim echile gagbara ka amachi nyera bobia chora la bobia di umunna de shoba ga shawo le gbaranu jegba dilo ya no ehunpa na shadina lala eno shabo bebe manna shoje mebu na nwanyo ozo obebu nwonya pake ya labara lekwala chako kekulo koko awada yero ye yaro nyaro ye anu nwanne gibirima arakwala na neji bima omeneji arakwala nwanne gibiri kituga nwanne gichubo ya yamu Gonya na bribanu Mabanu PG Sajo neke nemle Wande ndana bot Dajo nemle Ehunu monade nonno Aramane dajo nem Emana na chahe chero bieke me Ezimo kenne kennem Aramane bemana kwa wanne Ezimo kenneke Osina nwata buro gananya nem Chief Mike Eke Probe Shedi Ogareno ma abo hadi mani mejela nwanadi lobe zobo oso life le adi ipanu jibo mojoro onye medaro munadi mano omere ga panela ogworo ya ni no gbagbo panadi ke o ga mo ya oja wo ki ora wo go me awure jijo he mano ge ku ho relu we gbo nwe ya
oledi kaka onye kwere nkwa emehụ ya o ji chukwu ụgwọ onye ọwụla ka akpakpọ ha onye ọwụla ka aka omefu I go do this I go do that pete for where aga m azụla megabit generator ụta weji anyelebochara nwo chief olegi na honorable elegi ndị kwere nkwa nwụchana chief okwere nkwa eme ya ji chukwu ụgwọ mana onye kwetere elu ka nyọ lena ndị kwere nkwa nwụchana honorable elebe nọ president gbala ọsọ akụkatụka minista elebe nọ onye ọla mọkpakọ awarihe anyị achụ ụzọ anọ achọ mmiri anọ ya wụ mkpa politics ya wụ mkpa ekpere ememe okwere m mkpa onye kwere mkpa ji chukwu ụgwọ okwere koko nwa Jizọs mkpe m ya o ji chikere m n'ụgbọ ọshọ okwere mkpe ememe I go do this I go do that nwanne otu egwu echi ọnwụ mkpa politics mana onye dakwa na agwa ebula ji bi ụgbọ ndị kpere mkpa gbalagara aga m ịnụrụ n'ụyọ ọma aga m etila n'ọlatrik aga m ịdọrọ n'ọkụ ọma ekwurala shotu na uweshio ụfọdụ kọrọ nwa agbọbịa mkpa kpe ya mkpa shaga n'elu ya alụ eriga nna de gị alụricha predede dị alụricha ụlọnụcha oge eruola adịbọ ya gbalala ọ na-akọrọ onye ụwa n'elu ụwa chi ya aka kọrọ ya okwere mkpa ememe onye kwere mkpa ji chukwu ụgwọ okwere m mkpa emehụ ya n'elu ụwa o ji chikere m n'ụgwọ ya mere m ji ekwuga okwere mkpa m ịkpa chief olegi na honorable elebe nọ achụm onye eze elebe nọ kokoma Jizọs anya dagbuola onwe anyanwụ shiela anya na-eji akụ egwu onye nwụchiela anya na anụ na ụfọdụ bịado ụlọ chidu mmekpe ma mkpa peka mkpa pecha ya na uye aga m ezuru gị ngwa egwu aga m ezuru gị moto aga m enye gị 2 million ekpecha mkpa lakpuo ma gbalaga mkpejedu Abuja mkpa na-ekpere ndị nọ ya lalachana ahụna aṅụlakpo Lagos mkpekpere ndị n'obodo abụna ụfọdụ jema n'ime chọọchị kpe mkpa lọnchen ekpecha otu agwa eji nwogbenye ikpere mkpa na village shagige je mmanya rio nacha nwogbenye anwụna ọ na-akọrọ onye ụwa chi ya kakọrọ ya kpekpere honorable le ndị kwere mkpa nwụla ịnọrọ n'ime ji bụ gbara eskọt ndị dola gị votu anwụ n'anya ụcha votu omega ga na ụgwọ ya n'elu ụwa onye omega n'elu ụwa ga na ụgwọ ọnụ ya ụmụ ogbenye jedacha ahụhụ ti nwa pọwa nwofu anwaghị ya ma doshi selfish people onye mere ga na ụgwọ ọlụ ya onye chamekwugbola onwe ma o megbuola onwe ya nwoke ọkpakpere n'egwu ọkụkọ aga m ezuru gị moto oke ọkpekpe jaga m ezu azụ aga m ịrụ n'ugwu ya elu oke ọkpekpe jaga m ịrụ anụ chief olegi na gọvanọ ịgbala ọsọ atụga m si na-eto elebi nọ honorable elebi nọ onye mere gara ụgwọ ya ọkpala ịgbagidere ụkwụ n'omelu ụwa ka onye nwere anwụ mma no matter the condition n'ihi m onwe m na-eji n'ụyọ ma echela m oge Chineke eji abụ onye jubi abụọ ebe kwanna m rala chi ụba si na chi ọmụmụ si na chi anọrọkwala n'ụwayọ chere oge Chineke kacha mma anya mara ogbere ndị pụrụ ụzọ gbakọ onwe ya ọsọ mma ngozi nwa bịado kwanna nwa nwụna n'ọnụ nwayọ chere oge Chineke kacha mma nwanne do you believe
Emarala o. Do you believe? Nejime. Oh nejime. Mano go go on relu egbo onwe ya. Abata anwe cha wono ba. Go kamera na show basi na chi o basi na chi o. Ngwajala chi. Awere kwala no nwa yo chere oge Chineke kacha. Nike ji kwa na like. O nwere nde puru zo gbako onwe oso mangozi nwa bia do pa na nda alala o. Were kwala nwa yo chere oge Chineke kacha ma okorobia do you believe? Oge chikama. Emarala e. Do you believe? Onye kwe hona nye kwe ala ya mata meji. Metie bebe mapo. Metie umokrobia la puchala o. Eba choga konko anike ndebreza la chala o. Ejike mo ae nanunolumo. Okrobia ge kwanti o. Abobia ge kwanti oge chikama enona o. Oya wadolo mara mara dolo peke. Eja boye jubia bo koka jola e. Abata wechi agami gba moto ta oba. Abata wechi shona wodoba o. Eba choga konko anike umokrobia muchana o. Chineke keri igwe gbara anyị Shani somoge Chineke anyị ga-azụ moto re mma o. Shani ga-arụkwa ya re mma o. Anyị ga-alụ nwanyị mara mma. Pa ego Igbo lelo e. Okoro anyị na nkwa e. Mana do you believe? Oge chikama. Emarala e. Do you believe? Oge chikama. Amala moge chikama lelo e. Oge chikama. Abata we chare kwa ma o. Ni no je shutori agbake nwa ya nwonya ha. Bura lolo e. Martin Neke. Yamasi o. Do best worldwide delivery services. Ome nwanne chere oge Chineke. Oge chikama. Dr. Roberto Sigwe. Nwanne meje money nunulu. Oge chikama. Oge chikachama no na o. Oge Chineke kama o. Osho biaru fodun de manoma. Oh, denime. Oge Chineke kacha no mma. Wanere kwake Chineke to. Roma melo akakonya mwa. Oge chikacha mma. Bale kwarala o, shokrobia pare we joshi o. Sha Jesu ego gejile amama, e apapa le mo. E Holande police gide na ya. Adola ya mporo. Yana no yo mporo papa mu. Yana no yo mporo mama mu. Onye shitori agbakele lo anwa ya mu. Onye ahogba. Onale kwani yela na cha. Okechela moge Chineke, chagozie mo. Ye mo nwanyo mare mo. Ola wala meja ba. Pamela nwanyo menu na o. Asa. Kamsi yo chukwu nwam, meje mo no. Onwa kokoma Jesus abiola se. Cheroge Chineke, na meje mo nenu na o. Omenwanne ekeze Frank Osondo. Simo o. Rokabe Obinze cheroge Chineke. Chevron staff na Lagos nunulum. Andoma. Damu pito nyewenye. Ande no US ndomarema. Dejo chege Chineke anyamra na no o. Mana do you believe? Oge chika. Imana na e. Oge chika. Ande brezi nunulume. Oge chika. Oh. Nejime. Emeje mone no na o. Oge chika chama. Oja wangu akwanonga joyi. This is a special dedication to Let Pachas Amuneke and Mrs. Eugenia Amuneke. What they make puku, may their gentle souls rest in perfect peace. Amen. I wonder where Obibiese no when not local government. Doma. It's a man table. Metie ma mama o. Bebe metie ma papa. Melanya ni hulanya za homa mama mama o.
lanya ni ulanya na kalita ho mama papa mu metie namro makidole papa mama demrole leji oja wa badairo ya na roji ihe no kpagoro ụmụ ya shi ngodoro ona ji ngodoro mkpọrọgwụ adị ama onye nwe ji egburu ji ya onye mekwa na arama ihe no onye papa otulare mma ogora ugbo kpando onye borishi ewu ije lo wale ika harala agwo onugbu anu ntị ọma kokenu n'olu apra n'ozo nyozari ya repupu ọkụ enamana onye nwe manager pebe si sokoro ya kokoma Jesus ebela omeneji je makwanule okoshishi je makwanule papena la marole isibo onye nọrọ tema na la bachana abale toga kwa kokonjo tema na la bachana abale tubo la mojo je makwanule leji me aku awuwe meje bere ne ya amana ramana ya abawe meje bere mama abala tubola mojo amana abali chedola mojo ndachi kanemle wa meje jembe aramale be mala kwa pachala la bole no lum patasa muneke okoshishi no gbeke omero akendo gbeke la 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 aju ese ma meje jemba mama anese lala Eugenia muneke omere ngobenya la kola omronye na gade nwanwo dachi kebe manna konwo wa meje jemba ko were takarele be manna konwo acho musura kama na kula o omronye na gane nwanwo danga muneke be manna kwanye jemba ajali ala neji ala omenwa la kola nanona ajaja hono nwanya o na mabala ya popo juba ya oji bonda Eugenia nwanyo mare nwanyo obioma ije makwanole maje na chigo onye noro papa ije makwanole ndachi kebe mana kwonwo wa meje jemba Chief Chikamele Otufiola wa meje jemba ko were Chairman CEO, One Green Pharmacy and Med Stock Stores. Oga rege mwanyo mebe mnakwa mama. Ijelu shiriko. Ijelu ada. Ikana. Papije makwanole. Shimonye no. Neji. Betie mebe. Shimonye no. Chalina da Eugenia Doma Miri mbanguro bweke da chalinye nanye na nonna Street light mbanguro bweke anda chalinye pano bweke Koko Jesus ebe abala tubola mojo ine dati kamela muleke abala tubola mojo Chairman CEO Insurmountable Films abala tubola mojo Balucha muneke ebe abala tubola mojo Nemle abala tubola mojo ululele ebe manna kwa mama abala tubola mojo agagam chomo sura kama na bola o abala tubola munekele ande no nobodo yibo ijelo abala tubola mojo awa ma blessing nem ako washirike ne abala tubola mojo dachi kebe manna kwa muwe wo mejeje abala tubola mojo wanye ka wokike wanya na mola mojo Pita mwelu wa akeja kwegwe no abala tubola mojo kanebe manna ko ijelo abala tubola mojo abala tubola mojo abala tubola mojo omenwa no galregema abala